Ndewonu ndị Igbo njem ọnụ. Anyị ka nọkwa ụmụ nwanyị abụọ ọhụrụ. Kedu isi ya na-ekwu okwu n'ụbọchị taa? Ọ gbasara nwoke na nwanyị chọọ ịlụ di na nwanyị. Ihe a ga-ebu ụzọ magodo ihe a na-alụ, ihe ha chọrọ ma a na-alụ nwanyị a na nwoke, ma a na-alụ di na nwanyị ha chọrọ ịlụ. Maka onwe ịlụsa o mee ihe dịka ofu afọ unu gbasa na nwanyị Adanne anyị na-enọ n'ime ụlọ Adaọma na-etikakwa ọnụ n'okwu ahụ ma gbasakwa nke ya nwa n'onwe ya otu o si bụrụ n'ụlọ di na-akpatakwa akụ na ụba na-emekwa ihe dị n'iche iche ka na-agakwa ụlọ akwụkwọ na-agbasara maka o lebara anya na di ọlụ tupu ọlụ di ya. Ihe dị iche iche anyị na-ewetara ụlọ ebe a gbasara ụmụ nwaanyị abụọ ọhụrụ ebe ụmụ nwaanyị nọ n'ụlọ na-akpọ onwe ya housewife. Anyị ga-elega anya gbasara ilezi mbọ ha ma ndị fọ na-anwụkwọ ụrụ maka a ga-agwa gị na oke iti aka na mmiri na-emebi mbọ aka ha hapụta ha na-ezo ya ha na-agwa nwekwa adụmaka ha otu a. Anyị ga-agwa onye ga-eme mbọ aka ha ka ọ na-adị mma n'anya niile. Ndewonu Nneọma ị ga na-ele mzele ihe nwere ka anyị na-ekwu n'ụta otegodo mbọ aka nka m lekiri maka ama m na isi na-eshikwa emi na-emekwa ihe dị iche iche ka mele mbọ gị biko mele mbọ gị wụ nke a na-ete ya nke ụmụ nwaanyị na-ete mana ijikwa mbọ a esi m ya aza anyị niile ọ makwa mma otu a. Ụmụ nwaanyị chọọ ka mbọ gị na-adịkwa ka nke ọbịa ịkpọbata n'ime ụlọ ma nke m ana m eshikwa nri nne m eshikwa nri mana m shiri nri mme ihe a m ga-agwa ụnụ n'ụtụtụ a. Isikwa nri na isekwu tupu gị pụ n'ime isekwu ha gị kute mmiri dị obere wọm iweta ya gị weta ncha ịga ebe a na-ere ncha ị ga-ajụ ha ncha eji akwa aka maka enwere ncha eji akwa aka gị tie ya gị ji ya ụmụaka gị ịkwọkete eme ihe ịga ebe a na-eme aka na salon eme obere brọsh ha na-eji asa gị aka ma emere ahụ manicure gị were saa aka gị mana ịma isekwu ishigami emume ihe ga-aba agajugo gị n'aka iji brọsh a shiwe ya ị ga-ahụ na ihe niile a ga-apụta ashụ gị ga-chọwa tọwel dị soft di ya isachia aka gị. Mgbe a ishite aka gị mana ịpụta na isekwu aka na-eshi oke azụ ma onion ma crayfish ihe niile ejiji mana ịkwọrọ aka ha chite ya ị ga na-ekeji anụ ushi aka gị. Mgbe ahụ ị ga-achọ mmanụ a na-ete n'aka eme mmanụ a na-akpọ cortical oil mana ị ga-ewe cortical oil ahụ ị ga-ewe ihe dịka okuma ọkwa eziokwu ite okuma ma ọnwụ ụdakị ụmụdakị a na-adịkwa mma ite n'aka maka eme ndị aka ha na-eshi ike aka isi ike ọdụ ejiri mụ mmadụ ka ihe mmadụ tata na mmiri. Nwere ndị ahụ ha siri ike mburupụta ụwa nwee ndị ahụ ha dị soft mburupụta ụwa o dipendere otu Chineke shike otu onye shipụta mana nke ha siri ike ị nwekwara ike gị na-atrai ị na-anwa olike gị ha ka ị mara ma ị ga-emepe ya ka ọ dịtụ ihe a na-arụ ya arụ like ndị nke aha aka ha siri ike ahụ ma mgbe ụfọdụ nwere ike gị chọọ ikwe ha n'aka ha na-ewere aka gị ghara ịma ihe ị ga-emenwu ya ị ga-emegide ya ruo mgbe one. So ihe otu esi eme nke ahụ ịpụta abalị ịrahụcha ụra imecha ihe niile na-eme na kichin isekwu gị kwọ aka gị kwọ ya ọfụma onwe ike ụmụ anaghị echeki nke a na-ekwu hand wash mgbere my morning fresh ọ bụrụ na m sacha ihe niile m na-asa mpụta ihe m ga-agba mbọ nte ihe dịka ụkwụma ma ọ bụrụ onye nwere aka siri ike ite ihe dịka ụkwụma iwere ụkwụma ka m na-eyuzi ụdaka nwekwara ike dị mma maka ọyị but ụkwụma nwere ihe o nwere dị good for skin o nwere ite ụkwụma n'ahụ sef ị na-ete ụkwụma n'ahụ
ahụ ga-ama ezigbote mma dịka nke ụmụazị. Okuma na-agbaji ndị ji ose ahụji. Mana ihe mere people anaghị alaiki ime ya bụ ọ na-eshi isi. Nwere ike gị mesa ya ashi. Mana ụfọdụ achọghị ihe ịma. Some of the celebrities mma na Nollywood na-eyuzu okuma. Ụmụ okuma na-agbaji oji. Ụfọdụ sọ ọ na-agbaji nji. Ọ na-agbaji akwa metụ nwa okuma. Ọ na-agbaji. Mana ịgbaji nji dipendere otu isi eme. Ị na-ete ude na-acha mmadụ ọcha. Ị na-ete ude na-acha mmadụ ọcha. Ite ya agbajiri nji. Gwa gị lee otu ịdịbụ. Mana ọ bụrụ na ị hapụrụ otu Chineke si ke gị na-ete ukoma, ị ga-alaiki onwe gị. Ọ ga-eme ọ na-edome kọlọ gị otu ọ dị. Ite ya n'aka gị gbanye ihe were ihe dịka glove ọ waterproof na waterproof ndị transparent na gị gbanye ya n'aka kechie ya lakwu. Ime ya ihe dịka ofu ọnwa ndị aka ha siri ike anọgide aka gị aha dị soft. Mana nwanne m nwaanyị so aka shie gị inwe aka siri ike gị weta okuma gị tee ya n'aka gị were ya na akpa ị ga-enwe hand glove gị wee nylon kechie aka gị laba ime mgbe ole abụọ atọ aka ga-abịa na-adị so soft ka aka nwa amụrụ ọhụrụ. Mana eme ụmụ nwaanyị nọkwa ma ụmụ nwoke a na-achọ ị na-ata mbọ ha a na-atakarị mbọ ha maka ị na-ata oke mbọ gị ọ na-emekwa ihe iwepụta aka gị na-eji aka gị na-asọ oyi. Ị ga-agbalị ị ga na-ata mbọ gị ịmata aka nke ị na-ata gaa zụrụ nke a na-akpọ teepu ọ gịzikwa plasta ji machie iti ịta ya cheta na plasta nọ gị n'aka gị ga-eme kwa gị wetuo ya maka ị na-ata oke mbọ gị ata ọ dị mma. Gaa zụrụ ya na-akpọ faịl iji faịl na faịl aka iwepụtakwa mbọ mkpuchi gị na faịl ile nke oto nwoke ogologo nke nwanne m nwaanyị etokọnye ogologo mana ọ na faịl ya faịl ka ị ghara isi maka iwe housewife ahụ gị na mberede ụjọ na-atụ gị iwepụta aka ịnara mmadụ n'aka gị ha aka gị ka ọ na-eme ọ na-ezo ya ezo. Biko site taa gama ofu na abụọ ndụmọdụ anyị nye unu ga-eji unu mere ihe eme onye aka na-adịghị mma kama isiri anyị na isekwu wee mmanụ n'aka ka aka gị anyị na-akpọ nkụ ichikwa ụtọ a na-edozi aka gị ịpụta enweghị ga-ama na ewu housewife maka edere housewife na ụmụnne m obiọma dị n'ụbọchị taa unu ga-amụtago ofu maọbụ abụọ otu unu ga-esi na-ebi n'ụwa na anyị nọ n'ime maka ụwa ofu onye na-amazi ihe niile ọ bụ onye mmụta ọ kụziere ibe ka anyị gaa n'obodo ezumike anyị lụbata anyị bajee na ndụmọdụ ga-enyekwara ya aka n'ịchọta di ma nwaanyị ị ga-alụ gị ebi n'ụwa anyị na-abịa.